Mr. Emmanuel Mbaka, onye ọmasịrị Chineke ọrụ n'etiti anyị. Ọ bụ ajamasị nke uhuruchi nke anyị ji amalite mmemme nke ịrara mkpụrụ obi ya na anụ arụ ya ya n'aka Chineke. Anyị na ya Chukwu site na ajamasị ya mere ebere n'igbe ọ ga-ekpe ya, gbaghara ya ma nabata ya n'ihe nke alaeze ya. Anyị na-echeta nwunye ya nwụrụ anụ na-agbazi Chukwu ọ bụ maka ebere ebe a na-atụ anya ebe anyị na-atụ anya ka ọ nọgbazi ebere ọkọzie di na nwunye ọhụrụ ebe fa bụ di na nwunye na ndụ ụmụ ndị niile nwere maka ụmụnne ya ndị kwuru ibe ndị otu Kristi. Anyị na-echukwu ka ọkasị ụmụ ya obi ife otosiri ebe ka ọ bụ ụmụaka na ụmụ nne na nna ha. Anyị na-ekelekwazi Chukwu onye nyere nna anyị onyinye nke ndụ, na-arịọ ya ife ndị ọma rụziri anyị ka ọ gbasie ụmụ ya ike ebe ha jigo nne na nna fa were chụọ Chukwu aja ka Chineke site na nnukwu aja afọ nke mbụ na aja afọ igosi na aja nke ebere chụrụ ya gọzie aja ahụ onye ha aka n'iru na ịma Chukwu n'ofe ibikọ n'otu na nkwudosi ike. Anyị na-esitokwazi anyị ncha niile gbakọrọ ọnụ wee bịa ime mma akwamozu a na-arịọ Chukwu onye anyị amara ime mma na izere njọ, onye anyị amara ịdị ndodo mma ka anyị wee were ndodo mma onye na-arịọ Chukwu maka ọnwụ dị mma. Hụlata isi ite n'obi m arịọ n'oji nke anụ iji keta oke na elele nke na-ese emume nke anụ na iji tosikwazi umeala anyị ka anyị hụlata isi cheta Chukwu anyị mara ebe ndị nọrọ anya mara ha rụọ ya maka mgbaghara nke njọ ka anyị wee nwee ike ikwe ekeresu n'iru ya echoro aja masị nso. Ekwupụta mgbe Chineke ji ike niile
nna Jide niile imeela ka obe nke nwa gị bụrụ anyị akara na-enye ike bịakwa mee ka anyị bụrụ ndị nke gị n'ime sakramenti nke mbilite n'ọnwụ ebe ọ bụ na ịtọhapụla nwanne anyị na nna anyị Emmanuel Mbaka na ndụ nke abụrụ ịnwụ ọnwụ biko mee ya otu n'ime ndị nsọ gị eluigwe anyị rịọ nke a site na dị mara anyị Jesu Kristi nwa gị onye gị na ya bụ ndụ na-achị enekọrọ otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Book of Isaiah. On this mountain, the Lord of hosts will host. On this mountain, the Lord of hosts will prepare for all people a banquet of rich food. On this mountain, he will remove the mourning veil. Covering all people and destroy and wiping all nations. He will destroy death forever. The Lord will wipe away the tears from every shame. He will take away his people's shame everywhere on earth. The word of God. Thanks be to God. She
ọgụgụ nke a si n'oziọma dị asọ nke Jọn dere. Mgbe Jesu bịarutere na Betani, ọ chọpụtara na ozu Lazarus anọọla ụbọchị 4 n'ime ili. Betani dị Jerusalem nso, ihe dị ka maịlị 2 jikọtara ha abụọ. Ọtụtụ ndị Juu bịara ka ha kasie Marta na Meri obi maka ọnwụ nwanne ha nwoke Lazarus. Mgbe Marta nụrụ na Jesu na-abịa, ọ gara zute ya, ma Meri nọdụrụ n'ụlọ. Ka Jesu batara n'ụlọ ha, Marta gwara Jesu sị, Onyenwe anyị, ọ bụrụ na ị nọ ebe a, nwanne m nwoke akara ya ịnwụ ọnwụ. Ma ọ bụla dị ugbu a, ama na Chineke ga-enye gị ihe ọ bụla ị rịọrọ n'aka ya. Jesu gwara ya sị, nwanne gị nwoke ga-ebili ọzọ. Marta aza ya sị, ama na ọ ga-ebili ọzọ na mbilite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Jesu kwere sị ya, abụ m mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụna dị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ. Ma onye ọbụla nke dị ndụ kwerekwa na m agaghị anwụ ma ọlị. Ị kwere nke a? Ọ zara Jesu sị, ee, Onyenwe anyị, ekwere m na ị bụ Kristi ahụ, nwa Chineke, onye nke ga-abịa n'ime ụwa. Oziọma nke Ọsabụrụ. Otito dịrị gị Kristi. Ka anyị si oziọma nke a nata mgbaghara nke njọ. Mbaka ebe ka mkpụrụ arọ n'ụlọ gara aga ka anyị yiri nwunye ya ka masị mmiri dị wee nye ndị ya wee na-enye tata. Anyị na-ekele Chukwu onye nyere onyinye nke ndụ was from my judgment. Once we clear, when I was very closely, it's a week Easter. Ike gwụ, yes, it's a week there, all I have is it's a week, fuzie ilumine. Those ones we are opportunity well. I mean, I'm closer. Every time we go now, I choose to Mpaka very long, very few children. I'm going to find a little and find judo cake. I'm one year to start about judo cake or something in that relationship. Then for Nani, Arabico, when I will go to know as open to a catch, and the correct thing, the natural thing, the home again in the name of that. And that is what happened. So from that perspective, from that point of view, I see Rapa is an attribute man. Oh yes. From when you see us Papa Reguni, and they were fulfilled and contented. I will do for another time. Say, you are going to no, because not cheap, because not from so that can do. Okay, okay, I can't rank. That's the features. That's what. Even JP now, Tutu, me man, Kita, and in the Jabuka, and I'm Yellow or two, and they are business. Who can with that policy? Now the very deceptive policy abu. All the island,
ọ na-alụrụ ndị mmadụ mana and ọ dị wrong. Abụrụ bishọp mana ọ dị wrong. That police onye nwụọ ụlọ obe baptizim asị catechist jee lie because na obe baptizim. Ọ dị agọ mmụọ, ọ dị eje ụka ụmụnne ya eje lie. So that ndị fọrọ afọ fe decide afọ afọ ka esi eme mara go fire fa mara be fire eje. Ọ bụrụ onye kwụsị ije ụka for years ọnwụnwa gbakọta nata aka catechist abịa si na asị sị hey fada o ji wee wụrụ chairman ndị si mkpo mgbe nwanne stroke wee daa ya partial stroke daa ya ọ mara ejigide mkpọjegide ụka wee dazie fara plapụ tupu ị bịa na-ebutekwara oriri nsọ steeti mana ị na-asị asị fada ejezi ụka enwere ike esi kwuo mee akwamozu metụtara fa before after you last be make our time for God. Let's go no matter how little, make our time. When you move at the end of the day, God is the God of life. Respect God. Honor God. Even if you don't honor me, honor God. If you do that, you have a way fear of God. You will fear of God. It's about the man that will chop up when you buy you will do. But when you don't have fear of men, you don't have fear of God. You will not last in your children. If you come to one, now you can remember when you can see now, Joe, my wisdom, my living. Your true bar, my Kangani, your trauma, and you will make it. He will buy you, and will be a chief commander. Amen. Dewan, I need to pass in. I need to give you any Jimakoa if again eventually I get this son. Because I'm a channel with Emmanuel Baka. Make you in the end, Jeff, you were Papa, you will be. I am fast and Christian. Amen. Nika, I yesu. O tu when the woman were on, they could answer. Nsọ, o sebro wa Chineke nke igwe ndị agha, eluigwe na ala jupụtara n'ebube gị, Hosanna n'elu kasị elu, ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị, Hosanna n'elu kasị elu. Ele says that one of the received had my second. Yabe. Ayana ro kilo yende asosteni kwa sababu wali kana urani. Aho obaru kwa wani Yesu Kristo. Onye mboputara ngezi na abo mwera chicha. Kwa nini ekele na waya nye umanzo ya nasi. Na ranka yenu nka kwa home nkake dunia. Otu ahụ kwa konsiri mee mgbe erichara nri anyasị. O buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị na nke a ṅụọnụ ya ndụ niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ya, na-eme nke a na ncheta nke m.
ihe omimi nke okwukwe. Anyị na-ekwusa ọnwụ gị, na-ekwupụtakwa mbilite n'ọnwụ gị, o dị nwenụ wee ruo mgbe ị ga-abịa. Dị nwanne anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ebunyere gị achịcha nke ndụ nke nsọ nke nzọpụta. Na-enye gị ekele n'ihi na ị nyere anyị na ndị tosiri ịkpụrụ n'ihu gị na-efe gị. Anyị bụ ma na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke n'ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpupụrụ ọnụ site na mmụọ nsọ. Dị nwanne cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'anya ya na ndị otu popu anyị, Valerian bishọp anyị na ndị echiri echi niile. Cheta odibo gị Emmanuel Mbaka, onye isi ụwa akpọrọ, ka ọ bịakwute gị ebe e jikọtara ya na nwa gị n'iri ọnwụ ya, mee ka ya na ya bụrụkwa otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnna anyị dị nchegbu nke mbilite n'ọnwụ ọhụrụ a, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke iwu gị, ọkasị Fada Zu Oyi. Anyị na-arịọ ka imere anyị niile ebere ka anyị soro gaa eji mara ndị ngọzi na-nke Chukwu nakwa Josef dị ngọzi obodo ya, ndị apọstụl dị ngọzi, Albert Great dị nsọ, ndị nsọ niile ndị mere uche ike bụ ụwa ụwa keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu Nna ji ike niile, site n'ụwa tụ ụwa niile. Amen. Ebe nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were ndụ nke obi eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwela ka anyị kwenye na nna anyị. Zọpụta anyị na-arịọ ose bụrụ ụwa na ajọ ihe niile, were ebere iro n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na ndị oge niile anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anyị na njọ anyị ga, kama na ekwesị anyị n'okwukwe nke nzukọ gị. Udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụla ụwa dịrị unu mgbe niile, nyerịta na ibu unu ọkụnụ nke udo. atụrụ nke Chukwu, lee Jesu Kristo onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Etosara ka ịbata n'ime ụlọ, ma mgbe esoro okwu, a ga-agwọ mkpụrụ obi.
nna Chukwu, imeela ka obe nke nwa gị bụrụ anyị akara na-enye ike. Biko mere ka anyị bụrụ ndị nke gị n'ime sakramenti nke ahụ n'ọbara gị. Anyị na-arịọ ka ịnabata mpa anyị na nwanne anyị n'ime otu ndị nsọ gị n'eluigwe. Anyị rịọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị nọrọ anyị. N'afa St. Albert the Great Parish, anyị na-anabata mmadụ ncha niile. Anyị na-ekele Chineke nyere anyị onyinye na anyị nyekwa anyị onyinye ọmalịcha ụbọchị tata. In fact, there were some places in which I used to meet in the Caravan where I think I used to emergency plenary meeting. By that community, Mirizo and Basilica. And I will keep our weather and pray. And I was Juku. When I find we do weather in a better one tomorrow. I never know. I am crazy. Another Baba in the choir. And so we can not Zoom. Ani anabata malekele yabro ibana no kamala na kwamba dibe kwa na the camera nibisa kazi chini kamala na pa ibe na kaiji ibe na tozo na wele chakena wani kani dozie by design is very important. Oh, the land, that is all Ngozi called the land. You know the Jack of Muzu Maruku. No, Yamu was the Yamu to this. I mean, the Yaka, my guide, my Basil. A Chanega Mass, 10 a.m. I want to be Ezo, whatever. It is